Ndị Igbo ndị ọma, olee otu unu mere n'ụbọchị nke taa? Anyị abịakwala ọzọ. Izu ụka a nwere ka o si dịrị m. Ụbọchị ụnyaahụ ekwesịrị m iwetara unu ọmụmụ asụsụ Igbo, mana enwetaghị m. Ọ bụ otu o si nọrọ n'onwe ihe m nọ na mgbagharị ya, mana ekele m Chineke onye mekwara ka ohere m ga-eji weta ya n'ụbọchị nke taa dị. Aka m bụkwa Nwaada Oziọma, onye nkụzi Igbo gị, na-ewetara unu ọmụmụ asụsụ Igbo n'ụbọchị nke taa. Cheta na izuụka a m gwara unu ihe m ga-enye unu bụ ilu. Ịbụ ma izuụka nke ọzọ na-abịa, ilu Igbo, ilu, proverb, ọhịa anyị ga-ewetara unu, maka na ọ dị ọtụtụ ilu ndị Igbo enwere. O rukwara 1000 maọbụ karịa, mana anyị ga-agba mbọ iwetara unu ilu ndị Igbo n'izuụka ma izuụka nke ọzọ na-abịa abịa. Na-esonyere anyị, na-agba mbọ ịhụ vidio ma na ihu akwụkwọ social media gị, like, comment and share. Ọ bụla otu ihe ị ga-emere m dịka onye Igbo ịbụ iji nye aka ka ịkwalite asụsụ Igbo a ka ọ dị mgba mkpọrọgwụ, tọọ atọ na agbụrụ anyị, ma bụrụ ndị nke ọzọ na-abịa n'ihu, maka na ma anyị ejisighị ike, ndị nke ga-anọchi anyị, ọ ga-abụzi na ha ga-amakwa ihe bụ asụsụ Igbo. Maka na ile anya na ọtụtụ n'ime nne na nna, ndị nne na nna e nwere, ọtụtụ n'ime ha bụ ndị jizi asụsụ Bekee na-azụ ụmụ ha. Onwezi uru asụsụ Igbo bara? Ha na-ahụta anyị nwa na-asụ ndị Igbo ka ndị na-amaghị ihe a na-akọ, ihe ndị na-amaghị obodo, ndị na-esonyeghị ihe na-eme. Mana ọ bụ ihe mwute, ọ bụ ihe mwute na ha si taa na-ahụta asụsụ Igbo. Ngwa, chetakwa na m gwara gị, kpọtụrụ m mgbe ahụ ị nwere onye ahụ ị chọrọ ka akụziere gị nkụziere ka ọ mụta otu esi asụ asụsụ Igbo na-ede nke ọma. Kpọtụrụ m, ma ọ bụkwanụ gị nwa na onwe gị nye m ihe a na-akpọ DM. Ngwa, ya wetakwana ilu Igbo. Ilu Igbo dị mfe. Agwara m unu na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Okwu Igbo ọbụla atụrụ ilu n'ime ya, ọ na-enwe mmasị. Onye a tụrụ ya ga-agba enwe mmasị. In fact, ụda ya na ntị na-atọ ụtọ. Ngwa, ka ele ọmụmaatụ anyị nwere, ndị ka anyị nwere n'ụbọchị nke taa n'ugbo odee anyị. Ka ile anya n'ugbo odee anyị. Chetakwa na anyị ewetebolu n'ọmụmaatụ ndị nke ọzọ n'ugbo odee anyị. Nke mbụ, ilu na nkọwa ya. Nke mbụ, anyụkọ mamịrị ọnụ, ya gbaa ụfụfụ. Kedu nkọwa ilu a? Ka ihe ọ pụtara? Etinye aka mee ihe, ya enwee isi, ya gaa nke ọma. Ihe tinye aka mmekọta ihe ọnụ, ọ gaa nke ọma. Lekwa ọmụmaatụ nke abụọ: ụkwa dara onye amaghị asa. Ụkwa dara onye amaghị asa. Kedu nkọwa ya? Ihe ọma mere onye amaghị uru ya. Mgbe ihe ọma ga-emere mmadụ, ọ maa uru ya, asị na ụkwa dara onye amaghị asa. Ngwa, lekwa ọmụmaatụ nke atọ: agbụsị gbaa otule, ya mụrụ akọ, ya mụrụ akọ. Kedu nkọwa ilu a? Ihe ike mee mmadụ, ya mara ihe, maọbụ ihe mee mmadụ, ya mara ihe. Ma asị that once something happens to you, you know something. Agbụsị gbaa otule, ya mụrụ akọ. Onye na-erijughị afọ anaghị enye arụsị. Onye na-eriju afọ anaghị enye arụsị. Kedu nkọwa ilu a? Onye na-enweghị ihe anaghị emefu nke o nwere. When you have something, you don't have much, you don't just give it out. Ọ ya ka ndị Igbo tụrụ ilu sị, onye na-erijughị afọ anaghị enye arụsị. Ngwale ọmụmatụ nke isii: ụra tọba ụtọ, ekwoo ya ekwoo. Kedu nkọwa ilu a? Ihe gawa nke ọma, akwadosie ya ike. When something is moving, things that are going on smooth, ụra tọwa ụtọ, ekwuwa ya ekwuwa. Ihe gawa nke ọma, akwadosie ya ike. When you are doing something, thing is moving sịrịrị werere, you see that you start preparing it in earnest, kwadosiwe ya nke ike. Ngwale ọmụmatụ nke isii: onye bụ igu ka ewu na-eso. Onye bụ igu ka ewu na-eso. Kedu nkọwa ilu a? Onye a na-eso nwere ihe kpatara eji eso ya. Onye a na-eso, one who leads, one who people follows, they know the reason why they follow that person. Ndị Igbo tụrụ ya n'ilu sị, onye bụ igu ka ewu na-eso. Nkọwa ya bụrụkwanụ gịnị? Onye ya na-eso nwere ihe kpatara eji eso ya. Dịrị gawazi, ọ dị ọtụtụ. Dịka m gwara unu, ọ dị o rukwara 1000 maọbụ karịa ilu ndị Igbo e nwere, bụ nke anyị ga-ewetara. Mana anyị ga-ewetara unu 1000, mana anyị ga-ewetara unu ebe o bukwara ibu. Ọ gwụla ka ọ hụ anyị n'ụbọchị nke taa. Sonyekwara anyị n'ụbọchị nke echi. Gbaa mbọ hụ na ị hụrụ video, like, share, comment. Gwakwanụ m ihe ilu ndị ị mụtagoro, gwakwanụ m ilu ị mụtara dịka m na-akụzi maọbụ ọmụmụ asụsụ Igbo, ihe ndị ị mụtagoro kemgbe anyị malitere mewa asụsụ Igbo, ọmụmụ asụsụ Igbo. Ọ gwara ka ọ hụ anyị na-esonyere anyị. Ndewo.